nwanne nwanne ọzụ azụshi ike na mmemme ohe a ya wụrụ ma gị gbadowe anya leji anya ọfụma na azụshiri ike na mmemme ma ọ sọrọ onye iro ma ọ sọrọ onye iro ndị Igbo gị nọ na-agba mbọ ndị Igbo gị nọ na-eme ego na mmemme ma ha bịa mmemme ya wụrụ ma gị ile anya ọfụma ị ga-ịghọtasị na dịse chanel ọgwụ ofu okwu ka nne ji ekwu oge ọbụla mgbe niile ya wụrụ ma gị lee ihe megheri na this environment now ị ga-ehụ ka o si azụ ya ọwụ na bọndụl a na-awụ ya dịdawụ ya mmiri ụta na-ele mmiri awụ mmiri vom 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 ọwụ otu o si awụwa vom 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 na mmemme mana ọwụghị onye ọbụla ka ọ na-asọ okorokpupe a na-eru ọha ọ bụghị onye ọbụla ka a ga-abịa na mmemme ya na-azụ n'ụdị ya ọwụ onye na-aga aga ka a na-agara ha onye na-aga aga ka a na-agara ya wụrụ ma ịdị ha aga aga nwune wetu obi adị onye ga-egara gị ọya ofu ihe ndị mkpa nchọrọ si ịghọta ka ị gara kpanye n'ụsị ọ dị iri gachirichi na-agba ọ dị ihe gị iwe mmemme ga-echesi ma ụtọ gị ji kwezuọra gị